Miracle is a daily occurrence. The resurrection power of Jesus Christ is beyond all human understanding. God still performs miracles every day. My dear friends, let us trust Him and allow Him to work in our lives in His own way and time. Never doubt His power. He can transform every situation. Amen. El poder de la resurrección de Jesucristo no puede ser subestimado. Dios sigue obrando de manera milagrosa cada día. Queridos amigos, confiemos en Él y permitámosle actuar en nuestras vidas a su manera y en su tiempo perfecto. Nunca dudemos de su poder. Él puede transformar cualquier situación. Amen. Mbilite n'ọnwụ Kristi enweghị atụ. Chineke ka na-arụ ọrụ ebube kwa ụbọchị. Ndị enyi m, ka anyị tụkwasị ya obi ma kwe ka ọ rụọ ọrụ n'ime ndụ anyị n'ụzọ na n'oge ya. Enwekwala obi abụọ n'ike ya. O nwere ike ịgbanwe ọnọdụ ọbụla. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen. In the name of Jesus Christ of Nazareth, rise up and walk. Be healed of your infirmity.